ụmụafọ Igbo ndị jiri enyi wee chi ọzọ anya nabatakwa unu n'oge Ugwumba nke ụbọchị tata. Ugwumba bụ emume ahụ anyị niile maara ọ na-atọ anyị dịka ihe nnu na-atọ nwa ewu, maka gịnị na anyị na-abanye na ala Igbo na-emetụ aka n'ebe ọ gbasara ndị Igbo, na-emetụ aka n'ihe ọbụla na-akwalite ejirimara Igbo n'ụwa dum gbaa gburugburu. N'ụbọchị nke tata ọ dịkwa ọ gaghị adị iche n'ibie, ya mere ana m asị unu biko nọrọ ụnụ mma maka na eburu na mbata ụbọchị tata ọ ga-aka aka wee kabigo oke. N'ụbọchị tata ọ dị mmemme pụrụ iche anyị ga-enwetara unu iji wee merebe ụbọchị. Anyị gara n'obodo Ihimemba Anọ nke dị n'Imo steeti. Abịa na ya bụ obodo, enwere obodo a na-akpọ Ụmụaka Agụ Autonomous Community, bụ nke obodo ahụ ọ bụ eziokwu na o pere mpe mana ha na-anya aja arụ. Ekepụtara ha n'afọ 10 gara aga. Mgbe ahụ ekepụtara ha, eze ha dị naanị afọ 29 wee baa n'oche ọchịchị. Gịnị ka m na-ekwu? Na mgbe ahụ na ya bụ onye kachacha pe mpe na eze niile dị n'Imo steeti. O nwebụrụ na ha mere mmemme na ya bụ eze anọ na afọ 10 n'oche ọchịchị, wee mekwa mmemme na obodo ha gbaa n'afọ 10, ya bụ na eze anọ n'afọ 10 n'oche ọchịchị. Eze na onwe emekwara mmemme o ji gbaa ọgụ afọ na abụọ, ya bụ 10 afọ anọ. Ya mere na mmemme ka nkụ eru ebe ahụ oriri ka nkụ. Mana dịka unu mana ọ na-adị n'Ugwumba, mgbe anyị ruru ebe ahụ anyị kakwara ahụ wee tigasị anya na ụmụ ihe ụfọdụ bụ nke anyị ma ga-amasị unu n'ụbọchị tata. Mana tupu anyị aga n'ihu, anyị ga-awa ọjị. Chineke anyị lekwa ọjị nyere ụmụ orugo. Ana m asị ibe ele ọjị a gọziere anyị ya, dee ya nsọ. Ibe were ọjị a n'ogbe ka anyị taa ya n'ibe n'ibe. Chineke anyị, ọjị esile n'aka fere n'aka ewere ruo anyị aka n'ụbọchị taa. Bịa lekwa ọjị a, dee ya nsọ. Ọ bụrụ na e nwere aka arụ arụ ka emetụrụ ọjị a na-asị sacha ya n'aha Jizọs. Ezi Chineke, bịa were ọjị a n'ogbe ma nye anya n'ibe n'ibe ka anyị taa. Anyị si wepụrụ anyị adịghị ọcha dị n'ime ya ma o nwere. Anyị ga-ata ọjị a n'Eke, anyị ga-ata n'Orie, anyị ga-ata n'Afọ, anyị ga-ata na Nkwọ. Gọziere anyị ya site n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Ihe awa ọjị nwere ugwu dịka ahịa nke eji mara Igbo, ụzọ ahịa nnọọ. Adịghịkwala na ọjị a ọ gbara nnọọ. Ịhụ na Eke ebe a, ịhụ na Orie, ịhụ na Afọ, ịhụ na Nkwọ. Ugwumba bụ Ugwumba. Biko ihe anyị hụpụrụ ugbu a bụ nke ndị be anyị na-akpọ mkpọ n'ala. Ọ na-abụ n'ugbu a gbara ọhụụ ugbu a apụta enwere ihe ike merụnụ, ma ọ bụ na ndị agha nwere etu asị na a na-enye 21 gun salute, ya bụ igba egbe ike. Mana mgbe ochie, mgbe gburugburu rukwa m ugbu a, ihe eji ama na a na-eme mmemme kara aka bụ ịgba mkpọ n'ala. Wee bụrụ na anyị na ya bụ nwa amadi kparịrị enwesị ka anyị jụtụ obere ajụjụ, maka na anyị maara na tupu ndị ọcha abịa obodo a, anyị na-agba mkpọ ala. Anyị nwere nke a kpọrọ nsị egbe. Mmerụ na mgbe ha ruru n'ọtụtụ obodo n'ala Igbo, etipụ ha mkpụrụ ọkwụrụ n'anya. Ọ bụ eziokwu na ha jikwa egbe ndị ọcha wee bịa. Mana ka anyị na anya bụ nwa amadi n'ọrịa. Egbe a na-agbawe egbe a na-agbagbe, a na-eme ihe nnukwu ihe oge a na-eme nnukwu mmemme. Ka awụ ntị n'ala. Ọ ihe a na-agba oge ọbụla a na-eme mmemme. A na-agba oge ọnwa so oge a na-echi echichi, mana oge ọbụla a na-eme mmemme iji mee ndị mmadụ ka ha mara na e nwere ihe a na-eme ka a na-agba ihe. Ihe eji eme ya bụ kemikal. O nwere kemikal eji arụ ya. The chemical use charcoal were mix the chemical potassium. Ọ nsị egbe ka ọ wụsị. Nsị egbe ya. Ọ ihe my father. Nna my father gbara ya before my father. Ọ dị mma Igbo Igbo ka anyị dobiri etu ahụ. Unu mara na dịka ọ na-aga n'Ugwumba mgbe ọbụla anyị riri ọjị, anyị na-agba mbọ ịkpata ya nkụ, mana agaghị m egbu oge unu. Biko ka anyị gaa na mmemme
nakwa mkparị ụbụbọ nke anyị na eze na-achị ụmụaka agụ autonomous community nke dị na mba anọ n'Imo steeti. After 2003, ụmụaka ga-akwụrụ onwe ha n'ime autonomous community nke ha. Ha were sị na m ga-abụ onye eze ha. Ha were ọnọdụ okwu eze a were nye m 18th of December 2003. Gọzie anyị ọjị n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ihe ahụ ụmụaka agụ nwe peaceful community. Anọ m n'ụlọ, anọ m at the age of 29 years. Awa Abuja ka m bịa azụ ahịa. Ọ ga-grant this autonomy. Ha ejecha si na m ga-achị ha dịka eze ha. Abịa kpọlata m from Abuja na m ga-achị ha. Odo na-ekweghị m because eshim na poor, I have a poor background. So m na-agbakwanụ mbọ ka m bụla ezinụlọ m elu. My father tara ahụhụ nwụọ. Ọ ihe mere nụ mbịaba hụta ihe eze dịka ọ ga-enye m nsogbu. Ha si ma ọwa m ga-achị ha na ha they will still remain an autonomous community, but ha ga-enwe eze unless mbara were ọnọdụ ọchịcha. Igbo bụ Igbo ekenekwe m ọnụ. Ọmụba na-akpọ Mama G for General. Program ị na-ekiri n'Ugwu Ugwumba ba na-akpọ. Ọ dị mma na onye Igbo ọbụla ka na-ekiri ya. Ịma na ashọ na sikwe ọ naba n'ọdụ ọdụ nke anyị bụkwa wa. A na-adịkwa na afọ ole ka ị na-adị n'ọganihu. Aga na-eri na-aṅụ. Ọganihu na-aga. Ụmụaka bụ social autonomous community with progress. Gịnị nyere agara anyị ya ka ndụ dịkwara anyị. Ndị enyi anyị bịara n'udo bụ unu ga-ala unu daruo n'udo. Otu udo ji dịkwa n'ala ụmụaka bụ ya dịrịkwa n'ala unu. Nye ndị aka na yọm site na Kristo onye nwe anyị. Igwe Jenga. Our clan will also to our Omakago so. Yeah, we remember no. And when a very outstanding age manani. I know Wakwa. Ya Umo Korobia top trailer, it will work. Equal tax.
iketa oke ga-apụta zie onwe ha na ha etozuole. Anyị na-eme ya every 3 years. Ọwụ emume kara aka obodo anyị. Ahịa anyị hụrụ hia, ahịa Oriagụ, onye ọbụla topụtarala nwoke ga-ehụ ya round, ụwa ahụ ya na ọ gaala ahịa anyị round, na ọ ghọọla nwoke. Ọwụ ọkpụrụkpụ omenala anyị na-eme. Anyị na-agbakwa uri ọdịnala dị iche iche. Ile uniform ụmụ nwaanyị niile anọ hia, village ọbụla nwere egwu ejiri mara ha. Anyị na-emekwe ka a na-akpọ mbọmụzọ ceremony. Ya wụ ndị bekee bịa kpọọ ya sanitation, bete ndị mmụọ anyị bidoro ya mgbe fa a na-eyipụta oge iji bọchata ụzọ niile gara n'obodo, and a na-emeri emume. Anyị na-akpọ ndị enyi, kpọọ ndị ọgọ, ha bịa rie oriri hụ na obodo anyị dị ọcha. A na-akpọ ya mbọmụzọ ceremony. Opurobios Igwe Ejenga. A na-akọ otu ihe a n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Chief Uga
ha ga-abịawa okwu a ọ na-egbu n'oge. Let there be flow. Kiliba na Ugwumba nwanne Ugwumba gara aga yo Ugwumba ọ dị mma maka ụfọdụ n'ime ụlọ ndị fugoro mgbe anyị gara ụlọ mmebi iwu Anambra steeti ebe ha na-asụ Igbo n'ụbọchị Wednesday. O wee bụrụ na anyị zutere onye okwupụta okwu nke ụlọ mmebi iwu Imo steeti, anyị wee sị ya nwanna do biko anyị mara na Imo steeti so n'otu obodo na-emeta ha na-akpa ike ugbu a mana ka ihe kpatara na ụna ada asụ Igbo ịma mgbe ụfọdụ asụkwụ ebe a na anyị gbabụ ndị Igbo na-asụkwa Igbo etu a na-abịa na mmemme anyị aja ma na fadas eti traụza anwesị anyị agana n'ụlọ mmebi iwu Anambra steeti ebe ha na-asụ Igbo n'ụbọchị Wednesday. Ihe dị etu a ihe gbasara nkwado I nwere the motion. I passed the motion now. Yes, Imo 2011 ka I passed the motion. 2011 now bụ that every Thursday ewepụta Thursday ka ọ bụrụ ụbọchị a ga na-asụ Igbo. Kama na nsogbu anyị nwere bụ anyị ka enwetabeghị ndị legal trainer ihe nụrụ House of Assembly bụ almost like a legal ebe a na-eme legal. Anyị ka na-achọ ndị expert drafters who ga-enye aka so ihe ọbụla e kwuru ụbọchị ahụ ka enwe ike dee ya ị na-enwe oge je reflect ihe ewere ya gaa kọtụ echi ya stand onwe ma ịghọta ya dịkwu na ndị kọtụ na ndị omeiwu na kọtụ otu obodo anyị nwere the law dịka otu o si ekwuru aka bido ebido tupu oyi afọ ọzọ gaa onye ọbụla ejiri aka onye ahụ bụrụ ihe ọjọọ ikwegoro aka ahụ ga-akpọpụ n'aha Jizọs. Nke a bụ amaishi ama m na ọchịnachi ma ọ rere ebe ọbụla o chedere ya gazi n'aha Jizọs. Ọ bụ Eke, ọ bụ n'Orie, ọ bụ n'Afọ, ọ bụ n'Nkwọ, asọpụleze na ndị ọsatọ ya gaziri n'aha Jizọs. Nke a bụ ka iji were ị ga na-eti eti ihe ọbụla ga na ndụ ga nwunye ọma anyị bụ n'aha Jizọs. Asụ Chineke gozi bụ n'aha Jizọs Kraịst onye nwe anyị. Ugwumba bụ Ugwumba. Ọ dị mma onye nke m anyị makwara unu na-agba mbọ mana n'eziokwu eziokwu ọ bụrụ na emepụtara ya bụ iwu na 2011 rukwa ugbu a ọ bụrụ na ebido ya sụwa ya bụ Igbo ọ na-enyekwa nsogbu ya mere na Ugwumba ga-eburu bata anyị rute mbọsị ahụ onye na-asụghị Igbo n'ime ụlọ mmebi iwu Imo steeti mara na anyị ga-achụ ya aja n'anya. Kamgbe 10 years now ọnọdụ a m nọ ụmụnna m enwebeghị any problem and ha na-asọpọtụ m. Asị m ndị Igbo si ya na ya ụwa yọ ama ya ụwa na alụ maka akụ nweghị onye mmiri ya gara kọtụ nweghị onye nobody enweghị ọwụ na animals decision. Asị onye eze kpọrọ ụmụnna ya mkpọkọrọ ụmụnna ọwụ mkpọkọrọ eze ụmụnna akpọkwara na eze ha mkpọkọrọ eze unu wụ mkpọkọrọ ụmụnna unu wụ mkpọkọrọ obodo. Ịkwụnyere nna gị mụrụ ugwu eze wụ papa gị despite the age ịhụtara onye ahụ ọ nna gị ka ọ bụ otu ahụ isi akwụnyere nna gị ugwu ka ị ga-eji kwụnyere eze ọdịnala gị ugwu and gị kwụnyere eze gị ugwu enweghị ga-echiri gị ike na ndụ ịkpasukwa na eze gị iwe ya abụọ gị ọnụ forever nke ị na-eme gwụrụ agwụ. So ana m ayọ ndị Igbo ka onye ọbụla hụ ezi ya na ọ bụ nnukwu ihe. Ugwumba ugwu a na-akwanyere Igbo ọnụ okwu Igbo ji biri gee Ugwumba nọdụbe Ugwumba dekwute TV gị nso ma Ugwumba na-aga ihe gbasara Ugwumba ọ ga-adị gị mma uzisa na ozi Ugwumba maka na Ugwumba ji ezigbo ozi wee bịa udo dịrị unu. Ugwumba bụ Ugwumba. Ihe bụ isiokwu n'ala Igbo taa ahapụla omenala
na-emezi omenelu mgbe mbụ ndị okenye ịma nga nwata gidere udele rie ma na onye okenye nọ nga ndị okenye ga-enyere ụmụaka ka onye jite ofụma na-agakwa n'akwụkwọ ma ịga akwụkwọ nweta ego in short it didn't complete ọ ndị ahụ na-akpata ego ma aga akwụkwọ ndị na-ahụ expressway ha blọkụ ya sị ọkọ kpatakpata ọwa ego ha eji m kpatakpata ego ahụ mere ya ala ndị ọ na prison ahụghacha ahụ onye m ji akwado gọvanọs ndị mere ego akwụkwọ n'efu ọ dịghị isi because ya hụ na ọwụghị ego akwụkwọ n'efu enyere m 30 years ago 35 years ago amanụ ebe a mebi amanụ na-agbakwa ọsọ ahịa n'okporo ụzọ. Igbo kenenu, Igbo rienu, Igbo zụọnụ, mụọnụ, ya gazielu unu. Adịbo ohere a na-asị ya gazielu ndị Igbo niile nọ n'ụwa. Ndị Igbo Chukwu kele anyị kezie anyị ekezie, ife ọbụla anyị tinyere aka na-aga. Eji m ohere a na-asị ya gazielu unu, gazielu obodo anyị bụ Naijiria. Na Naijiria anyị ga-eketa oke anyị n'afọ Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Igwe Ejenga. Igbo Igbo daalụ na anyị chọrọ ịpịachi ọnọdụ a maka na oge anyị emewene kwarapụ unu mana ike gwuru anawa ọrụ abụghị na ọrụ agwụna kama na chijie na Dobiko izuụka na-abịa abịa mụ na ndị otu m ga-eburukọ bata nwe na-asị gị bụ nwa afọ Igbo Dobiko ịmara na emume anyị na-eme n'Ugwumba bụ ka anyị ghara ịdịzi na-agba ndị ikpeazụ anyị na-agba Dobiko ọ bụrụ na ọ dị nke ọbụla a na-eme n'akụkụ bụ unu ma ọ bụ na e nwere ụzọ ọbụla ị mara anyị ga-esi kwalite ihe gbasara Igbo anyị ma ọ bụ mmemme a na ụdị ime unu ka obi ụtọ unu gakwuo n'ihu biko mee ka anyị mara maka na ọ bụkwa na anụta akara eze bụ na eze agwa anụmanụ mụ ọ bụ Mike Onugbu ji aha ndị nye nọnyere anyị n'ụbọchị taata wee na-asị gị biko ọhịa ga-adị ka ewe amaghị ndị ewu Ugwumba ihe ọbụla ị na-eme gbasara nkwalite nke asụsụ na omenala Igbo ị chọọ ka ọha na eze mara maka ya kpọtụrụ Ugwumba na akara ekwentị 08034714708 ihe ndị dịka egwu ọdịnala ọfala echichi mmanwụ dị iche iche iri ji ịnwa akwa nakwa egwuregwu n'ụdị ọbụla zitere anyị ozi n'akara ekwentị 08034714708 ndewo.